Asuwepe. Okamini somore. Okami opanetebele. Engineer Bruno. Amaria bakri ko ile àwọn. Ṣé kò gbéjọba? Ezo pezo kùkíjẹ́ máa ń di máa kọ́ lága kókó. Ezo pezo kùkíjẹ́ máa ń di máa kọ́ lága kókó. Akókó mẹ́rẹ́mẹ́. Ó bẹ̀rẹ̀ Kogi state mama. Ó bẹ̀rẹ̀ Kogi state papa. Ebe mo jẹ́rìí kú lóbi lọ́ngò náde kú. Wọ́n ní arúsí, wọ́n lọ bí àwọn méje mọ́nu o brọ́dá. Ayédèmá, Nuna Kogi o, jíjẹ́ ṣe wà lè bá. Awúsá lọ búrú kánọ́bì ndé mmanụ ha balaga. Akwụdo búrú fúyẹ́lú ndé mmanụ nọ n'ime ya. Ebe mo, Ojukwu bucket agé. Ajukwu bucket agé. Anyadima, mgbọdọ na lo ere n'ebe a. Abụ ama bịakwu ka anyị shaburu mụ na-eji nnabịa nna. Àwọn ènìyàn gẹ̀mẹ́ láwọn. Mama, táwọn kùnmó, kájọ̀gù kẹlù kú o, brọ̀dá ọ̀nù kààlà. Ìpàyé jìnnà ló ṣe. Ìpàyé jà rọ́dà. Ìpàyé jà mú pọ̀. Ìpàyé jìnnà mú kó. Kẹ̀kẹ́ nà pẹ̀tẹ̀. Taxi thy rivals. Jampo thy rivals. Kẹ̀kẹ́ pẹ̀pọ̀. Ụfọdụ jà rọ́dà. Mụ onwe méjì méjì ń bẹ̀rẹ̀. Ụfọdụ jà rọ́sò. Méjì méjì mà rọ́dà. Kẹ̀kẹ́ nà pẹ̀tẹ̀. Laila, jigiji. Laila, kojoko. Dame. Jigiji. Asuwepe. Abalite. Ulama bebe yoyo. Mami me. Ulama bebe gabeja bebe. Emre ni na ijokuo. Freni jeje wakuo. Majinem. Onye mejọrọ gbara yo mama. Onye mejọrọ ma gbara. Ewe gbele wa na ojaduru. Emre ni na ijokuo. Freni jeje wakuo. Ọpọlọ. Santa. Mani anobe one of the yaba. Yawa akụkọ ụwa Chineke nnanyekwana anyị n'ụwa o. Onye gedara ya si ibe ya bịagịrị n'olu were pikin. Hey! Yawa akụkọ ụwa were pikin ejikwa kọla gị nwanne m o. Gige mana gakpọ ụmụnne si nwụọ bịagịrị n'akụkụ ụmụnne na nọ na hemega ụmụnne na nọ na hemega ụmụnne na nọ na hemega ụyọ na nọ na ịshaga n'obe hemega ụyọ. Si man no hemego yo motu mande ke mejila ma gbajola akụkọ ọwụla imega oyo maka nini elekwanụ bụ isi amata akụkọ ihe ndị mego oyo hey Owere bikini isi ọwụla o ji afụta na-akọla anyị akụkọ kpahe si agaga ala Owere ala Imo steeti nakwa ala Igbo niile Owere bikini eme na anya na mme nnọọ anya ọnụ n'ụyọ ebe anya anọ hụkwa ụyọ ha na-eme ndị n'ụyọ ama mana anya ndị ka anyị na-ama anyị amaracha na ha emega onye megakwana anyị ji amataga that Owere bikini share message ịgwa ndị ọzọ so Owere bikini aba ana ọgba akụkọ ịgwa ndị mmanụ gbahe siri mee Igbo ndị ọma meje mọnụ ụmụ Chineke okike abịa ma nnọrịkpa ole nnọbụọlachi ebe ahụ nọ Imo steeti ala Owere ala Nnekede Emurumene nwanne m nwoke nwanne m nwaanyị isi Enugu isi Anambra isi Abịa isi Ebonyi isi Delta isi Ugwu Awụsa isi ala Yoruba isi ebe ndị ofe mmanụ isi ebe ndị ka dịka anyị kọ kpọmkpọmkpọmkpọm elebe isi ebe na bọọla isi la bịaruola nga ahụ ịnụ ga hem nsụga nga ahụ hem kwuga eji akpọ gị ụtọ asị
asị m bịaruola daa, asị m ya gajiela gị, asị m ya fụjiela gị, asị m onye emeghe ma ekwurala gị ihe ịghọtala ọsọ akịpa kwa akarị akwụkwọ akịpa nwa abụọ arịọta asị ekelerekwana onye nyụrụ ahụrụ ekele arịkwana onye nụrụ isi ya. Anyị ekelekwana nda Chineke odogwu bi n'eluigwe ọgọdọ ya apụ n'ala onye nyekwana anyị ike anyị ji efụta taa na anyị jere ndụ ọwụhụ site n'ike nke aka anyị mana ọwa mara ya ebe anyị nọ anyị shia nda Chineke imeela ndewosa. Ehuola m gị ekpe asị ehu ekpela ụwa obi ajụrụ calm down ihe ị ga-eme na ma orene oge share this broadcast gwa ndị mmadụ Sowore Pikin aba ana ọgba akụkọ ọrụ ịmagba ka m sanabaga gị na ha omume anyị makọla gị akụkọ keta ewu Tọzdee ahịa eke abalị 30 ke ọnwa asaa ya ọnwa Julaị afọ 2020 nna hụ na si anyị ekeela afọ ụzọ abụọ afọ a na-agbaje na afọ a na-agbaje nna mara na si afọ kwekwe uduru mmiri afọ akụọla ekwe na uduru mmiri afọ n'oge na-adịghị anya afọ ga-ebi ubiri afọ belchi ya afọ bie ubiri ga-ahụ ọkọchị afọ ga-abịa hụ ụgụrụ abịabịa kpụma ga-abịabịa hụkwa ndị mmadụ achama white ụkwụ nwa achama white ihu nwa achama white igbirigbe ọnụ agbawama Sowore Pikin nwayọkwa enwere akụkọ mshimakọla nnụ hewe akụkọ mere ala Imo steeti n'ala Igbo niile n'ala Naijiria n'ụwa niile achịmara bụ ogbu onwe ya arịmma ebe ọla ịnọ na para oche gị pụkala ya mandụ duhe na gema ntị ma akọọla gị akụkọ ụmanụachia ala Owerri kelenu Igbo kwenu kwezuonu o deberela na steeti Imo ndị lara ezumike nke ọrụ na steeti Imo echi gara aga mmanụ anọ sụhafụrụ dagbuo ụzọ sụhafụ ya wee fentiri hụ efenti mmanụ anọ fentiri echi gara aga ebe ndị lara ezumike nka na steeti Imo ndị eji akpọ pensioners n'asụsụ bekee imere ngagharị iwe gbasara ụgwọ ọnwa ọrụ nrụrụ ọchịchị steeti Imo ji nwụọ ya ụgwọ penshọn ọchịchị steeti Imo ji nwụọ ke akwụbe nwụọ ejere hụ mee ngagharị iwe n'ihu obi ọchịchị steeti Imo ya roundabout ahụ nọ ihu eji aba gọọmenti haus steeti Igbo nga ahụ ka a nọ emega ngagharị iwe maka ụgwọ eji nwụọ Anambra chike ma afọ ọhụrụ n'ọha anyị nọ tutu ụnyanya ha mee protest ebe maka ụgwọ ndị na-emesuola protest ke nwo mere akwụọ nwa otu ụmụ salari ericha nna ahụ ka ahụ nwa aha akwa n'ọzọ ndị ka akwụbekwa na agwa enwere ndị ka erikpabede erikpa nwa na mmemme ngagharị iwe na steeti Imo anọ nga ahụ mmanụ abụọ mmanụ anọ adagbuo fentie akpọrọ nwojema ụyọ ọgwụ ebe ejireje ịgwọ nwụ ọrịa ndị ahụ mere ngagharị iwe kpọrọ akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ oku shi ya jichiekwala ike kwụọ nwụọ ụgwọ ọnwa niile eji nwụọ ọnwa 5 eji nwụọ akatọkwa n'ahụ agwa akachiga steeti Imo ugbulaka na ịkpaga chaka o ji kpara nwụọ ahari nwụọ mma akatọrọ hụ agwa Hope ịkpaga chi ha ahụhụkpa ihe dị ọha iji kpara nwụọ chi ihe dị ọha hụ bịara bịa nye nwụ olileanya ha chichana nwụ ihe niile mana Hope ha abịa warịcha ihe niile isi ala mgbe ahụ na daga ahụhụ a steeti Imo a nakwanụ nga ahụ onye isi oche otu kọmitii pensioners intervention nwohi mara ewu maazị Ike Ọhanyere shi ọchịchị steeti Imo ahụ ji nwụọ ụgwọ ọnwa 45 45 months ha eji nwụọ totally mana ha awụghị nwoke ga ahụwo akwụkwọkwala nwoke afọ shikpa n'ọnwa Maachị
bịa ruo ọnwa ka anyị nọ n'ime ya chi ihe kwesịrị ịkwụ mmụọ 5 months enwere ndị riri abụọ naanị nwere ndị eriberi cha ọwụhe nwobegala akwa chi agba mbọ kwụọ nwụọ ụgwọ nwụọ akpọrọkwa na mmanụ anọ ndị ahụ iko ha fụrụ ifentị kpọjema nwụọ oyi ọgwụ tupu onye isi ndị uwe ojii na steeti Imo ewu maazị Isaac Akimoyede abịaruo n'abịba kashie ndị pensioners ahụ obi chinwo obi calm down wetuo n'obi vutuonu ala akwụcha ụnụ ụgwọ ụlọ akwụcha ma ọrụkwa ndị Mbaise ali adịma anyị ọchọwa iri ego unu eri adịka anyị riwe ego unu kama vutuonu kalachireni chinwa gọvanọ jeje nwechaa nzukọ na achọrọ ha inwe sekuriti meeting chinwo nwechaa hụ ga-akpa ịkwala ya gọvanọ chi lekwa ihe ya hụhụrụ kama ya hụ onye ịbịarabịachi ndị pensioners calm down a ga-akwụ n'ụgwọ nnọ ọ nga anọ nọ ndị pensioners alakpochi ewo nga chahụ ga-agwa gọvanọ nsogbu anọ ngwa anyị para n'ute anyị lakpuma ọkpa ka ahụ echichi ahụ The hopeless ones of the job. I know. From our salary. This place has been money. Here we go salary. We are not begging the precious money. The money will go when we are working. ọgbarara ọnọdụ ndị pensioners na steeti Imo ọgbala m anya mmiri mana ari ime protest mee ngagharị iwe aga akwụ ya ụgwọ ya ọgbarara fat okoro m madaba alala na mụ ya o yeke m okeke chao kemanti onyere ndị mama onyere m akeje yare ma onyere ndị papa otu ka ụwa deba ibe koro oge lakpo oge jemi ya gbara je tinye nke ya o amatadela asụcha ya na mkpọsa ahụ akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ kposara ndị isi otu jikọtara ndị eze n'asụsụ bekee Imo State Council of Traditional Rulers ke onye isi otu ahụ kwanụ eze Samuel Agụnwa Ohire ewu eze ndị Orodo ịnọ na kansụl Mbaitolu steeti Imo eze Agụnwa ekwuola she enweghị mma akachiga steeti Imo ịchụtụrụ ya n'oche n'ihi na o bụcha ihe dissolveola Council of Traditional Rulers mana eze ohi na-abịala bịakwuochi aya hụ ka ube eze Imo chenweghị ma Hope kwuru she aya ha chụtuola ya n'oche ohiri chikwanụ kama he Hope kwuru she aya hụ nwere ikikere idissolve ọkwanụ ikposa ndị eze ahụ ọ fụtakwanụ onye eze ọhụrụ ịga awụ eze Imo shi ahụ enwebekwanụ ma o kwuru chi ahụ yọda oche kama ahụ kwuru chi mmụọ ụlọ ahụ jiri njikere cha ya ahụ ga-abịa
mee na nwụ kwuogbe a ga-esi mee ntuli aka wefụtakwanụ onye ga-awụ eze Igbo ọhụrụ na steeti Imo. Chiandeke Ayahu dịrị njikere inyefe ọkwa ọchịchị ya ahụ, oche eze Imo ahụ n'aka onye ọhụrụ a ga-ahọfụta, n'ihi na onye ka elega anya si ọ ga-awụ eze Imo kwuru chi Ayahu ga-amagbu onwe ya ya rụ ma ohiri ha enyefehụ ya oche eze Imo ahụ aka. Ohiri si olo kama ị ga na-amagbu onwe gị, aga m enyefe gị ya aka, mana chere ma hope na chụtụrụ m ma marachi achụtuola m na nyefee gị ihe niile irula gị rikpe eze Imo ọhụrụ aka. Mana kpahe shiri ugbula ka nwa wee eze Samuel Agụnwa Ohiri eze ndị orodo ịnọ na Mbaitolu amka ubekwa eze Imo enwere na steeti Imo ugbulaka na ọkpa heshi jejere n'etiti ndị eze. Arema Vitus Ehidomi mekele gị Temple Ọnwụkwe mekelekwa gị ndewo. Prince Chijioke Samuel Akusinachi Oledehi okenyimi ashime wishe gị a very happy birthday, ashime ezigbo ncheta ọmụmụ nyere na gị kpa imega ncheta ọmụmụ gị taa. Chineke ga na-agọzi gị, ọfụ gị na mbata gị ọ ga na-agọzila gị. Onye ọma na Dubai ashim Chineke gbaa gị ume, na-akwa akwala gị ụzọ, na-asụ na gị ọhịa ka ihe na-adabrala gị ebere mma. Happy birthday Prince Samuel Chijioke Akusinachi, ya rela gị mma immediately. Arema Maki Okoro ndewo. Chidi Survival Chidi otela hope ya surviving ndewo. Akusinachi areme mma. Educhi Nko ndewo enwekwa ihe mega nothing mega ka anyị ga-anọ n'ihu. Arema Precious Lloyd mekele gị nọ nso Darlington ndewo. Ani Ibe Jonathan Mampas Chidi Survivor Kendo Sani Ifi Ozurumba Izuchukwu God's Power Akọbụ eze Power Man echi nwanne ka ewe my birthday na 5th nsogbu anọ message eme na WhatsApp ka anyị mara jijega ọwere wanakwa nke jega otene. Emamilara Fadele Mgbechi ndewo. Chineke gọzie gị momi. Slim Ochi ndewo. Ọhanekwu Bright ekelam gị. Precious Lloyd Ọhanekwu ishi we Imo have sell a dog and buy monkey, we are now in serious problem. Ya wanyerela nkịta jeje zuru enwe, and that's onyere nkịta ya zuru enwe ahe ntukwu kanobe ngaya. Chidi Survival ishi no hope in Nigeria, only Biafra can save us. Cristiano Chuks ishi ogbararao. Dominic Nwando ishi Hawaii ishi Germany. Patrick ekelela mege. Billy Sami ndewo. Longinus ndewo. Prince O Elonu Sonny Baba Ebaja. Lady Eukaria Olelewe anti UK ekelam gị nwaanyị ọma ịnọ na Germany nọrọkwa na Italy at the same time ya rịela gị mma. Abdul Mohammed ndewo. Ọgaranya nọ na United States of America edayo alo were wolu aka chiga steeti Imo ewu ndanyị Hope Uzoremma aga ya ugboro abụọ anọrọ na echi gara aga biga aka n'akwụkwọ mkpata na mmefu bọjetị ke afọ 2020 emari ya wa revisiri the budget revise ọnụ ego budget ahụ ka emefakwa na ugbulaka na ashihe ana gime yawo 108 billion 385 million 836,130 naira ọwụ ya ụzi ihe aga eme ugbulaka na mbosu budget ahụ wuburu 197 billion naira mana ewetuola ya ugbulaka na ya na 108 billion 385 million
36,130 naira. Atụmatụ mkpata na mmefu ahụ wụkwanụ ka emarịrị emarị maka mkpamkpa ọrịa coronavirus ịkpara na steeti Imo nakwa ala anyị Naijiria mee nwochi steeti Imo ahụ enwetamagahụ ego chie soro macha ihe edere na bọjetị ahụ chi aga ahụ ego a ga-eji arụ ya nwana belaya yawo bọjetị wetucha ihe ndị nwa weturu ego ahụ ana gbatuo. Hope Uzodimma kwukwara na steeti Imo ahụ etozuola oke irikpa ego ruru $300,000 nakwa $1 million. $300,000 ri iche, $1 million ri iche. Ọchị anyị ihe erula ogo ịnata ego ahụ n'aka ọba ego mba ụwa akpọrọ World Bank. World Bank ga-enye anyị ego ahụ n'enyemaka ọwa ego enyemaka nyere ọchịchị steeti Imo. Amanụ mma ọwa ego ekiga steeti ndị nwere coronavirus ya wee ego World Bank nyega anyị $300,000 and $1 million. Cheelekwa ego a ga-akwụ ndị mmadụ ụgwọ ọrụ nwo kpe ego na-abịa mana na anya anụmanụ isi dị ego. Hope Uzodimma kwukwara sị anyị ahụ ewetuola ụgwọ ụkpụ isi ndị mmanụ eji akwụ na steeti Imo ndị ka akpọrọ personal tax income nakwa private school levies nakwa ụkpụ ndị keke nakwa ndị na-aga eji akpụ na steeti Imo maka mkpamkpa coronavirus ya ihe ndị oyibo kpọrọ tax waiver. O wefala tax waiver ị ga-eme ndị na-akpọrọ aha ndị keke ndị na-aga nakwa ndị eji akwụ personal tax income nakwa private schools ụgwọ nwa eji akwụ na steeti Imo ewetuola nwechi enwe maka enwe ga-akwụ n'afọ maka mkpamkpa ọrịa coronavirus ịkpara na ala anyị. Bright Ndubuisi ekelam gị, Slim Ọchị ndewo, Ụgwọma Goodluck Jonathan Uchechukwu ekelam gị, Sonny Bobo Ebazia na Italy ndewo, Momilara Fadele ndewo, Gozu Yozu ndewo, Importer John Clefo ndewo, Longi Okwanda ndewo, yarela gị Maremijusu Ike, Osha Edwin Wilson Choba Obialo, Abdul Mohammed Ishi, I'm still crying for my village Achara Obuowo. No road, help me to tell the government and let them have mercy on you. The government will have mercy on you and God will also have mercy on the government of the day. Izuchukwu Oka ekelela mege Obioma Chi Onyono, Kingsley Emeka, John Masimola ndewo, Afọnne Uche Agwụ ndewo, Ọnwụkwe Tempolo ekelela m onye ọma na Holland, Nnamdi ndewo, Eze Nwata na Osuala ndewo, yarela nnọma, Emeka Ajuru Uche, Chief Chinyere Ugo ekelela m gị, Nwa Ogu Arizona Nwogu Arizona yarela gị mma, yarela gị mma, Akakem ndewo, Ofidia ekelela m gị, Tim Marshall ndewo, Deborah Musonda ekelela m gị Deborah, Vitus Ehidom, Hyginus Onyeze ekene ụwa, Emates Onyeri Ike, Longinus Okorie, Joseph Okorie ekelela m gị. Ria ọchịchị etiti ala anyị ishiri kwuo taa wụ Tọzdee wụ ụbọchị ezumike nyere ndị ọrụ ala anyị ka ewukwanụ maka emume Idel Kabir ndị okpukperechi alakụba ya wụ ndị Muslim imega echi bịagawụ Fraịde wụkwa ụbọchị ezumike ya wụ echi ahụ nwo ga-eme ya wụ sala nwo mejie ya ama ashime ya rela nwo mma ya gajiekwa na nwo. Papa. Ebe mo jale ko lo bi longo na de ko.
One be a made money, brother. Ayedema, Luna Kokio, just a waleba. I was a word cannot be the man of Havalaga. I was the word of well and the man of Nimea. Ebemo, but you go bucket again. I took a bucket again. Ayedema, but on a lawyer never. Abu Amada Kuganya Shabro Monday Nadana. Achobukelubu brother Onukala Arabanko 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 I see thy rivals Arabanko Tampo thy rivals Arabanko Kada Pepo Arabanko Kwatu Jaroda Arabanko Mwe beti mbele Arabanko Kwatu Jarose Arabanko Eyi meji maroda Keke na pepe Abo share Chikitem Bam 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 Dame Chikitem ndị uwe ojii ala anyị akpọrọ Intelligent Response Team ejidena ndị gburu mmana nnọọ ndị gburu nwoke wu onye amị ndị mba Amerịka ọwụ onye Naijiria mana ọwụ onye amị na mba Amerịka aha ya ọkwanụ Chukwu Okebata n'Ebekenwo ma ọ bịara Ebekenwo n'afọ 2016 na Mberi ọkwanụ onye Mberi Mbaitolu ịnọ na steeti Imo egbukwana aha ya n'abalị 12 nke ọnwa Jenụwarị afọ 2017 akụkọ kọrọchi nwoke na-achị mba Amerịka yo ruo n'afọ 2016 Disemba afọ 2016 kpochayo ashila Krismas unu ga-echekera mgbe ahụ akọrọ akụkọ ya ya eruo ọnwa Jenụwarị afọ 2017 on the 12th of January afọ 2017 nwa egbuo ya ndị ebe ahụ egbuo ya ejidekwana ndị ahụ igburu ya ndị ahụ ejidekwana igburu nwoke ahụ aha nwokwanụ Udodere Bright onye eji ability mara ability na-arịkwanụ afọ 30 ọkwanụ onye osuachara isi ala mba nnọ na steeti Imo onye ọzọ wụkwa Ekwuru Shedrack onye eji Escobar mara ịdịkwanụ afọ 26 ya 26 years ọkwanụ onye arọ ndị Izọgụ ịnọ na kansụl Ọkigwe steeti Imo onye ka akpọkwanụ Chimerie Igwe onye eji Forilu mara ịdịkwa n'afọ 30 years onye Ụmụcheke ịnọ na kansụl Ọlụ nakwa Chibike Sunday ere afọ 28 ịwụkwanụ onye arọ ndị Izọgụ n'Ọkigwe ejiri hụ egbe gbagbuo nwa okorobịa na ewu Chukwu Okebata iwu onye shi Amerịka ọwụ onye amị na Amerịka ịbatara na Naịjirịa nwe gbuo ya n'Ebekenwo ewu Mbaitolu onye kwufu akwa n'aka na-awụ onye isi ndị uwe ojii ala anyị ewu DCP Frank Mba onye gbara anyanwụ echi gara aga na Abuja ọbata obie ọfishalụ ndewo STZ ndewo onye ọma na Swazi
Maazị Dominic Ezerioha iwu onye omeiwu nọchinaga anya kansụl Oru West n'ụlọ nzukọ omeiwu steeti Imo ayawụkwa onye isi oche kọmitii eji ahụ maka mgbasa ozi n'ụlọ omeiwu ahụ. O kwuolachi ndị omeiwu steeti ahụ mmanụ 13 ahụ 13 ahụ achị ịprala ọrịa coronavirus ozugbo mgbo aha agbakechana. Nnamranachi ọnwa gara aga Abraham bịa pagharị akụkọ enwere ndị omeiwu ịparala ọrịa coronavirus ejisuru otu onye bido otu onye aha hụ na pafere ya mmanụ 13 ndị ka ọzọ chịkwanụ ihe pafere ya nwa ahụ maikrofonu nwa eji ekwu okwu igwe maikrofonu n'ihi na echighị ebe nwa eji anọ ochie jee ebe ọzọ na je nọrọ n'ihi na arenovet ga ebe ka ahụ nwa eji anọ mbosu nwa anachi aga otu maikrofonu nwocha uhie keela ozugbo nwụọ ya wụ ọrịa coronavirus. Emechaa spika bịabachi olo anya ahụ ụsọ mmanụ ahụ jikwa na-emegharị aka mmanụ ahụ ji eme mistake chanwehe ilecha na ndị niile nwocha ahụ parala ọrịa coronavirus chenweghị otu onye ime mmụọ iji gaa he ngoshishi ọpa ọrịa coronavirus ihe na-agụchiri shi ga na-ezuzere itiham shi ga na-emecha heri aṅa iji shishi ịpa ya ọrịa chenweghị onye ime mmụọ iji ga ha ahụ ya kpọọ NDDC oku NCDC shimobia legharịakwala ndị ahụ n'ihi na ndị ahụ enwe coronavirus nwopa ọha aka ga-ahụ a na-abịala ugbulaka onye ka ewe onye mgbasa ozi ụya ahụ ekwuokwa nnachi ndị agha ha agbake na ha hụkwa n'ozugbo mmụọ ịparala ya wụ ọrịa 13 ahụ nwochi ịparala hụcha ajọsụrụ nnọọ wuli ọnụọgụgụ mmụọ cha manipuletiri ha manipuleti cha eziokwu enweghị mmanụ 13 ịparala ọrịa coronavirus nga ahụ mana ndị ka ịparala hụ aṅụhụ agbakena chajọsụrụ manipuleti ede nọmba cha ha ụhụ dere nọmba chifu na ha ụhụ NCDC kwufere ndị ahụ cha ndị ahụ ahụpụ ọrịa coronavirus kama ahụwụ ndị ke steeti Imo prọfesọ Morris Ewuhu ahụwụ ndị kwuruchi arịhụ 13 ịparala ya wụ ọrịa n'eziokwu anwụ ha arịhụkwanụ 13 ọwụla ebidohụkwa nna ahụ plenarị mmụ ọwa echi gara aga ka mmụ nọ nyochacha atụmatụ mkpata na mmefu ka afọ 2020 emegharị na jenye ya Hope Uzodimma gaa ya ugboro abụọ Hope ana sign ya biga aka n'akwụkwọ ahụ she continue the work for 2020. Akwa ma nnọ na-ahụkwa ihe nwoji anyị emega steeti ahụ enwekwa onye otu mkpụrụ eziokwu n'ọnụ enwe onye otu mkpụrụ eziokwu n'ọnụ ka ichechi o ji ekwu eziokwu ịmashọ leenugbo eji hụ nnọọ chapa eje declare 14 lawmakers shapracha n'ahụ ọrịa coronavirus cheme na nwu self isolation jeekwanụ cheeti nwe isolation center koko ya uhe nwoji agụrụga account akwa World Bank agwala nwu na asha ga-enye nwu $300,000 Hope are happy may announce yesterday extra $1 million ya are happy ehitiela ahụ target nwu magago sompe niile ndị okwu isi anyị still people are na-ebe akwa ọpụna ego niile the masses are crying ụzọ arị mmenwedebe ụzọ na-anọ na steeti Imo imagine the ọpụna ego niile mgborigakwa ụzọ na steeti Imo enwekwa ọrịa arị ọgbarara okorom no employment keke na pepe till today keke na pepe ehelo graduate keke na pepe ehelo graduate keke na pepe arụ okwu na anyị na mbara anyị mma yoro unu ye okwu na anyị na mbara anyị mma yoro unu ye okwu na anyị na mbara anyị mma yoro unu ye Linus Okoye rere ma ekele gị Emates jare ndewo ebola ke gị
ekene ụwa ndewo were pikini nwayọkwa arịma Michael Umezu isi ikele ga m ekele gwụrụkwa gị Obinna Obiọma Ekpe ekelela m gị ndewo ezi nwa na Cyprus ya rịela gị mma nọnso dalentene ematesi onye ru ike eshi ịbọọla gị from Italy ndewo ịbọrọ ewu o ịbọrọ nnama o ịbọgara amụsala Abuchi Joseph ndewo Glorious Chidi Ebere Ishani News from Mbise my home I'm watching from India the maintain Mbise nwere mmadụ Christian Julia ndewo Iwundo Precious ekelekwara m gị Okwoma good luck Jonathan Mommy Stella Igbo nso ashim ya gajiela gị enokwala banjika ya Ugochukwu Joseph mekelekwa gị Engineer Harry she carry on we are listening Arema listen good King So she lie people everywhere in Niger area Mike she greedy politicians they will all die and leave the money Njaba and the Ugochukwu Innocent this is Uzodimba for you and there are everywhere. Aremukoma, good luck. There is no coronavirus in Nigeria. You could give this. I'm seeing you from Turkey. God bless you. Yami Imran, she share the message. Share this message before I make you one bottle of water. Gang. Ujo, calm down, mommy, calm down. Ocha Uche, Chibike mekele sisi. Agagwa gị ya gwa aka ịpaka ndị otula try ya na put it to test aka Chiga steeti Borno ewu Babagana Zulum alọọla ọnwụ na Wednesday izu ụka reda ndị omekome Boko Boys Boko Haram ịwakpuru ya ya ndị ya nwokwo nga nwoje ga ebe eji edoma ndị Boko Haram chụtụrụ onye ọnwụ ka eji akpọ IDP na mkpirisi asụsụ bekee na uju ya na asụsụ bekee ejikwa na akpọ ya internally displaced people's camp yawo IDP camp ebe ndị gbara ọsọ ndụ nwo eji anọ eji paje na nwori based on palliative materials nụnụ ma ọ na jega ebe ahụ ndị Boko Haram eshi ime ọhịa wụfụna na-agbata nga agbaghị akara ndị uwe ojii ndị ya gọvanọ ahụ kwu ebidokwanụ gbaguruma mana n'ime ihe niile ndị na ọkọ akọhụ gọvanọ ahụ mana mmanụ 15 nwa gọvanọ kwu imerụrụ ahụ na mwakpo ahụ ndị omekome Boko Boys ịwakpuru nwo achịkwanụ ha uku ugboro atọ ndị Boko Haram na-awakpu ụgbọala aka Chiga steeti Borno ewu Babagana ke uku ugboro atọ Boko Haram na-eme ya ataki Aremachukwu the gift ndewo amen ọchụwa uche eshedalụ nna ishi Toronto Canada Dominic onye kele Sony ekelela m gị Anita Doro eshinarikpole arịkwame mma mana ọ na-awa arịchahụ mma enwere ihe m n'idiri na enwere ihe m n'idiri biko somebody jụọkwala m were pikin ele ihe n'idiri imere erechahụ mma biko I needed something. Aga m mbema nọsi mbema aga m sọ mbema Dominic onye kele Sony ekele ya onye kele Owere pikin ekele ya ọchụa uche ndị na Canada Toronto ekelela m gị ndewo Wizi Chilaka ekelela m gị onye ọmara Dubai Importer John Cliff Chinonso iso Owere pikin I want to come home I hope ụzọ dị mma my brother ụzọ arịghị mma ịnụ ndị ahụ mega pension ma nwekpara hope ụzọ dị njọ biko na-enide home nwaanyị ejime nwaanyị eme nnene akwa nwaanyị mụdịrị m ka ahụ ezuola m mma m ezuola na enidere m CASH enidere m ya bad enidere m cash I need cash
Arimiko ejihomaho, and the only thing I got now, man, with that credit alert. Credit alert will just heal me automatically. Leni whom or a bright anyagi. Iho shanya me piga hama. Libanyam didi mu anyande China. While a one China, well, Konomonia naked. Oh, any dream CASH. Mommy Messi, Oga, I see you when I'm in London, a mega offer. Ew, they me pay no hey, Anila Hukano University of London. No, Ebem to DJ go on law. So that Tonya Zuzu Mark Boy and Boro. Ew, Any dream go. Somebody should ask me to send my account number. Any dream go. I need it with all sincerity and humility and objectivity. Hey! The best ekelelam gi ibeni ike nde nwa nkwochi bụ nna Simon onye ọma na South Anita duru isi Shikano Elegba Kanore akwa ndị mụ na anwụ maka ha n'ihe a na Karo Patience nwa nkọ agwa nna m gị hem nediri ukwu ọma ịnụ nna ya Juliet Ifewize Bolachi Ekene Owa today is public holiday. Yes, we know that today is public holiday, but digitality does not call for public holiday. Ọchịchị etiti ala anyị site n'aka onye minista steeti, onye minista mmụta steeti, ya Minister for State Education, ịwụkwarụ nwanne anyị nwoke amụ na steeti Imo, ewu nda Emeka Nwajoba. Emeka Nwajoba ekwufutala si a ga-ele ule neko, ule neko ga-ebido ba kwụsịkwanụ n'abalị 18 abalị na-asatọ ke ọnwa Nọvemba afọ maka ndị amaghị neko ewu neko futara National Examination Council neko kwanụ ndị ka ahụ gị na-ele ya ha ụlọ sọrọ gị dee a ga na-enye gị C continue ejila ha kwada na mmanụ gị dabekwade waya ka ga-eji neko nwee consolation in Christ Jesus. Emeka Nwajoba ekwuola si ule neko uke ga-amalite n'abalị 5 ke ọnwa Ọktoba kwụsịkwanụ n'abalị 18 on the 18th of November afọ anyị nọ na ime ya. O kwukwara si NAPTEP ule NAPTEP ya National National Board of Technical Education, something like NAPTEP. Name on laptop all for technical students. Ọ ga-ebido na abalị 21 ke ọnwa Septemba kwụsịkwanụ na abalị 15 ke ọnwa Ọktoba ya from 21st of September ya kwụkwanụ na 15th of October afọ niile. O kwukwara si agakwele common entrance examination ya ule ụmụaka ndị nọ na ụyọ akwụkwọ primary ejele ije baa n'ogo secondary asa ga-ele ule common entrance n'ala Nigeria on the 17th of October ka afọ mana ụjọ rụgakwanụ m ugbulaka na awụshe Emeka Nwajoba jeje kwucha akpa ihe shaga ihu onye ụkwanụ the main minister for education ewu ka aha ewu Adamu Square Adamu ya fude echi ilu ugbulaka na ya si coronavirus is too much that ha ga-ele hu ụlọ ọwụla Nigeria kama ha ga-akpọfu ụmụaka nwejepara coronavirus nwụchicha ahụ ka mma anyị ihe ahafu otu afọ ilu ụlọ otu afọ kama anyị hụ ga-anwụ n'aka amakwa m ọgwakwara ndị ya ịwa Adamu chilekwa ihe ahụ chọrọ ịgwa ndị Nigeria n'ihi na ọ na-awa atụgharịa ọgbarara Arema Ekene onye ụwa Prince Oelonu Akalamia Ohanagachi Nazo greetings my brother Chukwu Ebuka Leonard ishi maybe ịnụrụ na ihe edazu si maybe aṅụrụ na m ihe eyiri m go onye eji aṅụrụ ihe asị Bible nwere ebe ọchị by their fruits you shall know them. Bogichi mata ndị eji aṅụrụ ihe by their lips you shall know them. See my lips na virgin lips omegi am ga-aṅụfu ihe nwa ọhịa m fụra nga ma na-akọzi z em ga na-agụzila no news mere
ọnwa March afọ 2020. Prince Elon Ishe, were pikin, I will send you cash. My prince. Ezi enyi nwanne dị na mba na Switzerland. Hụkwala biko were ohere ekelela m ụmụ gị abụọ iji eme ọnụ ụmụaka ndị ojii ka ndị ọcha mma na Switzerland. Sharon na Chantel Elon. Asị m ya gajiela nnọọ. Keep it coming, keep it coming. Keep the money coming. I need it. I sincerely need it. Mkola nomba menga na padala mbitini. Oji no nya do were pikin oriri do oji nya o were pikin oriri do. O debrela it has debred. Amam shin na ga ekwe ya rejie ebe m no. But I need it to. Afukwa sachi ga mochi o. Afukwa sachi ga mochi ekwuga ya. The only thing about me is Amambe shari too serious. Amambe shari too serious. O nwere ike ndị serious na amadashi azini mbo no ome onye akụrụ ọkpụ ihu na amadashi m serious he mbuga she need them this morning. Oh, read my lips. Were pikin nwayọ kwa nwayọ ịma na asị nga na-egbujijega nkụ azọgidega ya okwu a na-ekeje na ya nga anyị nakwa akọjega akụkọ anyị na-arọje nrọrọ anyị anakwala akọje na yawo akụkọ ọkwakpahe ụwa eshari akwa imega imega akụkọ enjoy. Some days are like that. Ọwa akpakpọ n'aka. Engineer Bruno. Anita Duru Okechi Sala Ishebine Redol Chai Obara Chinazo Oha Ndewo Ekelekwara m gị Prince Chukwudi Nzeri Bishop Repkin. Well done job my brother, and money will come I believe. Elubosi Edwin Ndewo Educhinko eshi oke ejuga onye shaya hụ shikano ejidega oji fonda ahụ chọrọ ịsurprise m ndị ahụ chọrọ ere ga match no matter how small or lekwa account number menga ahụ any dream with all sincerity, humility and objectivity and connectivity. Na international airport anya mabe meji agbape yo but ugbu fly ga international ya kwa o jire mata Mali the other day. Awa ihe ga-eme na nwo Shangokumo achọgụ keluwu akwa nnụrụ gbanwa ahụ chidoma aka ya one chance biko otu naanị nye mkwala m otu naanị this just otu aga m emefu otu ọwụhe nwakịrị ahụ ọwụha aka ahụ domara ịfụtara aka Chiga steeti Lagos Babajide slow kpọm Sanwo-Olu anọrọ na echi gara aga kwuoshi aya ahụ chọrọ ịhụ nwatakịrị owedere ahụ he onyonyo ya ifearị n'igwe mgbasa ozi ọyọrọ ọhụrụ ịntanetị n'asụsụ bekee ebe ọrịọga mmanya arịrịọ chi ya pịakwala ya ụtarị n'ihi na nwakịrị ahụ amara na shi aya hụ emeghela ya nọrọ nga ahụ na-arịọ mmanya shi mma biko wetuokwala obi kwụsa mmiri obi gị jee zurukwa n'ike ị chọrọ ịpịa m ụtarị biko ejisom Chineke arịọga ga apology emechi m ya ọzọ ya si amami calm down. Governor steeti Lagos ịwụ Sanwo-Olu slow kpọm ọchịkwanụ akwa ahụ na ekpe ahụ nwa ahụ huga shahụ metụrụ ya obi ya ejikwanụ ohere ahụ rịọ ndị Muslim ndị Alakụba imegakwanụ sala shimo jirikwanụ ya nwayọ shimo gbanwo na-emekwala sala nwohu vuduo teki akwashi ọrịa coronavirus nọ ya gwakwa ndị Lagos niile shi nwohu jiri nwayọ shọ nwayọ cha ahụ ga-emetacha nwo mma nwohu calm down cha he niile ahụ ga-arịcha mma anyị nụrụkwala kpanwa ahụ ishi be ya akwariọ mmanya shi mami calm down. Oh, I said, Mommy, calm down. I should calm down. Yes. I should calm down. Yes, But Mommy, hungry.
ó ṣe jẹ́ pé nǹkan tó bá gbélé ẹ lọ́wọ́ ló máa lọ ń kó. No, I'm just telling you to be calming down. Be calming down. Be not responsible. You must rest a little. O demonstrate yala the resting. Bonya chore kuta. What mo fẹ́ na tún jókòó. Ye je nyi ko elu oche. O wa another crime called committee. All is around of issue. And I say don't do it, you still do it. I have one chance. I promise. This is my Last chance in the world. Last chance in the world. I hope I could with it. And I told him one. I bet big you got wipe put yes. Continue láti gbé sí ẹ lọ́wọ́. Ó gbọ́ mi. Give me a hand. Give me a hand. Give me a hand. Hey, last chance in the world. So Akajiga State Lagos say ahụ chọrọ ịhụ nwa maka akpa ochie nọ were humility na obi umeala na-arịọ mmanya kwekwanụ nkwachi aya ha ga ime ya ọzọ ya wụ aya echegharịala shimomi hụ calm down mommy vuduo ya ejikwa ohere ahụ rịọ ndị Lagos na ndị mega sala shinwo biko vuduo onye na ya last chance ọ gbarara Bọ́ọ̀lù ọ̀zẹ́mẹ̀ na asị egbu ndewo ndewo ishi thanks that Owerri pikin thanks for the good work ndewo Educhinko ishi wow I really miss Kano okay ga nde Sabon Gari kuga mommy Ukeria Olele we ishi chai I pity the boy na last chance in the world. Hey, calm down, just be calming yourself down. You need to relax, you need to calm down. Hey, Ario Gudura Ria Hegapia. Now Tariga Nokrega but then Ukraine will be your jaw. Hey, or Mania Libo. I take opportunity. Gabario married, calm down. If Runga is Suna Jenikure Lucha, Shaka Hunter decorate demonstrate Boshaka, Akamudan Arelase, and Gahaka de Jotari. Imechugoche. Imanegin and Nagisroche. Pia. About all. I think it's Saka gives us a game. Memaka, a little bogey. God come, we got down. Prince Nedu, you are welcome. How was the birthday? Prince Nedu, do give away. Boss, do give away. Hi, Chief. Mommy Mercy, she the poor boy. Educhinko, okay. Possible King Raja King Eshi Arere. Prince Nedu Nde, when so talent issue I want to see the governor. Okay, you want to see the governor. Look at the governor. The governor is here with us, so live and direct. He is always here with us. So look at the governor. The governor is here. Oh, what a begin! He got set up with me. He gave up with me. Ewo.
Oge Sam Mbakwe, former governor of Imo State, Sam Mbakwe. Oge Sam na Chimo, Come. Ebata na Lowere, Imo State Bebe Jagamba. Akachiga steeti Enugu iwu dike na dimkpa Ifeanyi Ugwuanyi arụgharịala ọtụtụ ụlọ akwụkwọ ịnọ na steeti Enugu n'oge ọrịa coronavirus ịkpaga mkpamkpa agbachikwana ụlọ akwụkwọ niile ịnọ na ala anyị. Gọvanọ Enugu steeti ewere ohere ahụ jee ọtụtụ ụlọ akwụkwọ ndị nọ na steeti Enugu ya ejeje renovate chanwụ n'asụsụ Bekee ya renovate sacha ụlọ akwụkwọ ndị ahụ. Ọchị nwekwara ọtụtụ ndị ọzọ ọ chọkwara ịrụzigharị rụbọ ọ chọkwara irenovate cha mmụọ tupu agbatuo ụlọ akwụkwọ ndị nọ n'ala anyị kewu ụmụ akwụkwọ yọkpu ayọ ha ya akpụọ nwa anya nwa ahụkwanụ ebe nwoga na-anọ na-amụ akwụkwọ gbasaa aka gbasaa ụkwụ ọuhe ugwu anyị imere anyị hụkwa na ya dịka ọ garịrị echi gara aga ejejele ebe niile ọrụ arịka ụlọ akwụkwọ ebe na-esekwa nawo ụlọ akwụkwọ praịmarị Ekulu ụlọ akwụkwọ praịmarị Ekulu praịmarị skuul ịnọ na GRA Enugu ebe ahụ ka ugwu anyị ijere echi gara aga ejejele kpa echi renovate sacha ụlọ ndị ahụ o nyere nwa ego chinwuo renovate ya kwekwarụ ndị Enugu nkwachi aya hụ ga-arụji rụbọ ụfọdụ ndekọ ọzọ ịfọrọ afọ tupu ụmụ akwụkwọ a na-ayọ from coronavirus strike. Ugwu anyị you are working nwoke na ọrụgo ọrụ ọjọọ giru n'Enugu ụzọ rị nnọọ mma ọtụtụ ụzọ rị mma n'Enugu awụ ka o wedere ọkụ jikwa na-anọ ezigbo ọkụ ji anọ ụzọ rị mma ịmanị gbaliga gọvanọ steeti Ebonyi onye ka ahụ heke ọrụ ga na Ebonyi steeti heke injinia David Umahi ịrụga na Ebonyi steeti my brother giru Ebonyi steeti eji aka ọnụ ugbulaka giru Ebonyi steeti ugbulaka my brother Ebonyi steeti na chọrọ ịdịka Lagos o flyover ebe niile giru anyị asụ ya emede ịnọ Dubai ọ Paris ọkụ a na-enwe ebe niile ya gọvanọ Ebonyi steeti how ọ gbarara gọvanọ ka anyị ha ka nọrọ 7 months ya si Imo adịla mma elebe Imo dịrị mma ọ gị mere Imo ji dị mma Imo ọ dịla mma ole ajụga m gị ndị ahụ ọ ka mmasị aha gị ekwuola ihe niile ụzọ dị mma asị ụzọ dị mma aga ya ugboro abụọ ya wụ ụzọ dị mma gaa ya second tenor ụzọ jọọkwanụ njọ ivu na ọ nwere ike ị ga-agarucha ya first tenor a reverse ya ga-eti ị ga reverse ya shiarịhụ n'ihi na okeji speed gbaba ime ọrụ agwọ nọ ya eti ihukwa reverse gbafụnahụ a ga-agba gị ya gba aka ịpakanụ ndị otula na so talent nakwa ịhụra the governor King Soishi that boy is a great man in future. Christian Julia Ishichai poor boy Juliet Merjan Onyeleke Ishi I really miss Owerri Favor Allah miss my brother last chance no be small thing no the boy can solicit for Africa okay Ishi Abuja na so talent Ishi not this one no like that little boy governor yeah okay governor slow boy governor Lagos State don't worry aga m ejigi ya na so talent ndewo Veronica Andrews Ishi greetings my brother Owerri nwoke mba ohiji nwa ya shout ga tichie ike ụwa nọ nweji ntị nwa abụọ nụrụ ine ala Owerri anyị Owerri nwoke mba Owerri pikin ebe makwa na asị mma agwa gị so Owerri nwoke mba ọ dị mma mana ogu ike Ishi Abdul Mohammed is a strange name to Igbo land ọ gbarara Maazị Sylvester Ifeanyi ndewo imena nna ahụ na account number m nga surprise akwanụ na enidiri m ego urgent need surprise kwara na Owerri pikin
Why don't you surprise the way Pekin to them Bagashini dream? Yeah, I got some and be my cow. Casey was is a good one. No way Pekin. I'm late. I Ugo boss Anna Honga, Ton and Nana Gigo. Let's come in. Ebanahana, let's come in. Do Zuke. They will fool for today. That long piece Bonnie speaking is like a red light in Holland. A man will be red lights in on a Holland. Abiabe no me Holland in Bus, but Agenam Holland in Arrow. But agari chahoma agari too much. Ademma Veronica Andrews Eshi Imo Adibemma Okechukwu Innocent issues Odemba can do this type of things. Ademma CJ Waleta Chijioke Eshi Imo Ani Emebi Chano non so that international this one like that little boy own. You know what I mean. I want to be frog. Okay. Imo Chuba Obialoshi Imo people should call Uche Nwosu and give him his mandate. And so we'll call him and give him. ST as far as all I see is a naughty boy who will repeat that crime. Ịkakwashi nwa ahụ ke mmere juo oyi na-emekwasa ha ọzọ ịhụ na onye shi Instagram abela with another view chi nwa ahụ ke mmere juo oyi ọkwa n'eziokwu ịhụrụ ndị ịmara na kpe esi arịrịọ cheke that boy mmachi ejila eshi ahụ ya dọ ha ọzọ ndị eji last chance aṅụrụ kachara all stubbornness. So Imana, you always know how to solicit your way out. Lawyer. David Ichijoke Dewo Estes was he say is a pure Yoruba boy, no be smart in the Yoruba no here. And Mizuchuku Oka issue because of they don't have Supreme Court governor. Hope is a Supreme Court governor. Chine do ihe job for Ekelela Mege. Wilson Chuba Obialishi Imopibush okay. Agonam Kaho. Emeka Madelta Emeka Ishime Kole Ochonokos family Yakuma Emeka Nyama Meje Manu Emeka Kupanye Oyi Wizard Emeka Chokotwe Yakuma Amori Ishime Kole Ewelike Bakula bonye gara na nke ya Keshi ya dufu gage enwe onye amụzụ oshi bịa na okwu gbasara onye ga-awụ onye isi ala Naịjirịa n'afọ 2023 nwanne Buhari ịwụkwanụ Mama Daura ekwuola shi ịnọ na-ekwuchi a ga-eke ọkwa onye isi ala eke ya wụ zonin aha enweghị nshi chi ebe ọwụla onye isi ala eshilafụtala aha awụhụ nsogbu chi ihe ka mkpawu ịhọfụta onye kacha mma n'etiti ndị niile zọga iwu onye isi ala chi ihe kacha mkpawu ịhọfụ onye kacha mma nakwa onye mara na ha bịara bịa ịrụ chi onye ga-arụfukwa na ala anyị ọrụ ya wụ onye dị kọmpitenti n'asụsụ bekee shi ya sọkwala onye ahụ hụshi ebe ugwu bịa ya sọkwala onye ahụ hụshi ebe ọwụwa anyanwụ bịa ha sọkwala onye ahụ hụshi ebe ndịda bịa ya sọkwala onye ahụ hụshi ebe ndị ofe mmanụ nọ bịa chi ha achọgawu onye ga-arụ ezigbo ọrụ mana ọtụtụ ndị mmanụ akatọọla okwu ahụ o kwuru dịka otu ọha na eze ndị Igbo nakwa otu ndị Yoruba akpọ Afenifere chi a ga-akwụrịrị na ihe gbasara zonin ịmara na ndị Awụsa eji ahụ nwo amụmụ eji ahụ nwo adamu mana nwo nwechakwara sensị karịsacha aka ịhụ n'ụka mgbokwuga chahafu zonin anyway aka nta akwa nna ya n'okwu ahụ o kwuru onye ahụ nefiu Buhari eji akpọ Mama Daura ya kwuru ha o rejiela itiazirejidi ndị bi na area World Bank Owerri na ndu ụlọ oriri na nkwari eji akpọ Saga Suits ịnọ na New Owerri ejide na ndị Hausa
eji enye ndị bi ebe ahụ nsogbu. Achị ndị Hausa ahụ ji nnọọ eji egbe ezu oshi gaa nọhụ ya nwa eje ụyọ gị jeje kpaka ya paa ihe niile ị nwere ime ya nga ahụ. Akụkọ kọkwanachi otu onye Hausa eji akpọ Yakubu edomararịkpa onye nche onye sekuriti mmanụ n'otu ụyọ ya bịa ya ejeje kuo ndị Hausa ibe ya ịnọ na Avụ Junction Obinze side ebe ahụ ya kpọnwụ nwụbịa ebe Area U World Bank Housing Estate ebe ahụ nwa ya na-ezu oshi ndị bi ebe ahụ akpa anụ nkata chere mmụọ abịa n'ahụ ka ahụ nwo bịara bụ izu oshi anwụchie nwụọ kpechikọm ọnga ahụ ka anọ nwụchie nwụọ nwa na ka gbanwochi emega operate nakwanụ onye ji akpọnwụ abịa ezu oshi ebe ahụ. So you say which person bring now? Yakubu. Na bring now. Where the Yakubu? If you say I know him, Yes, sir. where in there? Yakubu, show your face. Now you be Yakubu. Now you be Yakubu. You are not the state before. Yakubu kwano onye jechela mmanụ nche ebe ahụ. He can call on. They didn't point to and because you see what he got there now. I see wait now. Isa, shoot my neck. Yes, now. What are now supposed to do? They go interview. The white. Now you talk. who be Isa? Isa and Habu. The regime has failed in its fulfillment. Nothing concern. This one now Yakubu. Where they say for the state. Buy this one. Now him go bring thief. They come the rob house. See them here. This one are the thief will come. Others don't escape. This one now our men. Now our men will follow. We come rescue. This one now SPU men, police officers. Wait there with me. This one no binna. This one now our men. Nde amota shekwado the area you now what's how they suffer for this estate? Why they see them? Why they see them? Why they see them? Why they see them? See them. Come, if you talk, thunder go fire you. Fire up, bring under up, madam, go bring under up. Nna ahụ nna ya ndị Hausa akpọrọla onye Hausa edomara ụyọ rịkpa onye nche ya bịa ya ejeje kuo ndị oshi eji bịa ya agbanwochi lekpakpa nnuchi aga ihe ọnachi oke nọ n'ụyọ na agbago oke nọ n'ama chi azụ nọ na ngịga lekwa n'ebe ekomara ngịga lekwa n'ụzọ nnu gị ishi abịa ime ngịga ahụ weta azụ ahụ ọsịsọ ya wụ ndị Hausa eji eche nche anwụ na kuga ndị oshi abịaga ụyọ ndị mmụọ ichegala nche Chineke eme ebere ndị ebe ahụ akpa akwanụ nkata chere mmụọ kpechikọm anwụchie nwụ ndị ke gbara ọsọ agba ọsọ ejidekwanụ ndị ka jidekwanụ onye ka ahụ iwe onye eji eme nwe invite ịwụ Yakubu na nna ahụ nna aka na-akụ nkwa ọrịa mama ekele gị Abdul Muhammad tell them that is Rocha's brother Abdul Muhammad ọrịa mma Ichie Vitalis Chinedu Uzoma yarela gị ma Ichie akụ enwe ebe nwoke ọma ishi ụmụ amụsa njaba ishi late coming anyị ewevuola late coming dues for late comers today late coming awụ kwanye nakwanụ ego late awụ n'ebe ahụrụ Ichie agewonu Ichie anyị Ichie bịaruola Ichie you are highly welcome sir. Coming is coming. Me bịara ọsịsọ o me bịara ịkọmụrụ late o me ịkọmụrụ on time o. Once you have come, we are glad that you came and you come. Whether you come on time or you come late, we are happy that you come. Ichie, you are welcome. Ndewo.
onye isi ala mba Amerịka ịwụ nwanne anyị nwoke Maazị Donald Ọnụkwube Trump akwụrụna n'azụ nwaanyị onye isi ojii ahụ ewu Stella Emmanuel ka ahụ ndị mmanụ shi weta egbuo maka o kwuru shi ọgwụ hydroxychloroquine, zinc na zithromax ji agwọ ọrịa coronavirus. Trump shi aya ahụ hụrụ shi ndị dibịa bekee ahụ mara na ọrụ nwaọrụ ga shi aya ahụ amahụkwanụ onye nwaanyị ahụ ọwụ, mana ha ahụ nwaanyị ahụ kwuru ahụ wugheri oke mkpa. Ha ahụ nwaanyị ahụ kwuru ahụrị nnọọ oke mkpa. I'm in some money, but I'm a palatability. Engineer Bruno. I'm a young for you. Ebe mujeri kulo bilango na degu. Wana rushe. Wano biya mamete monu brother. Anye dema. Clarify your position on the efficacy of hydroxychloroquine after you retweeted a video making claims that it is effective. I wasn't making claims. It's recommendations of many other people, including doctors. Many doctors think it is extremely successful. The hydroxychloroquine, coupled with the zinc and perhaps the zithromycin, but many doctors think it's extremely good, and some people don't. Some people, I think, it's become very political. I happen to believe in it. I would take it. As you know, I took it for a 14-day period, and I'm here, right? I'm here. I happen to think it works in the early stages. I think frontline medical people believe that too, many. And so we'll take a look at it. But the one thing we know, it's been out for a long time, that particular formula, and that's essentially what it is, the pill. And it's been for malaria, lupus, and other things. It's safe. It doesn't cause problems. I had no problem. I had absolutely no problem. Felt no different. Didn't feel good, bad, or indifferent. I tested, as you know. It didn't get me, and it's not going to hopefully hurt anybody. So we know from that standpoint, because it's been so many years, from a safety standpoint, it's safe. I happen to think, based on what I've read a lot about hydroxy. I happen to think that it has an impact, especially at the early years. There were some very good tests at Ford, and the doctor from Yale came up with a very, very strong testament to it. There was a group of doctors yesterday, a large group, that were put on the Internet, and for some reason the Internet wanted to take them down and took them off. I guess Twitter took them off, and I think Facebook took them off. I don't know why. I think they're very respected doctors. There was a woman who was spectacular in her statements about it, that she's had tremendous success with it. And they took her voice off. I don't know why they took her off, but they took her off. Maybe they had a good reason, maybe they didn't. I don't know. The woman that you said was a great doctor in that video that you retweeted last night said that masks don't work and there is a cure for COVID-19, both of which health experts say is not true. She's also made videos saying that doctors make medicine using DNA from aliens and that they're trying to create a vaccine to make you immune from becoming religious. Well, maybe it's the same, maybe it's not, but I can tell you this. She was on air along with many other doctors. They were big fans of hydroxychloroquine, and I thought she was very impressive in the sense that from where she came, I don't know which country she comes from, but she said that she's had tremendous success with hundreds of different patients. And I thought her voice was an important voice, but I know nothing about her. Masks don't work. Last week you said Go ahead. Last week, well, real quick. Last Okay, week you said thank you very masks much, work. everybody. Thank you. On the COVID you said masks do work, Mr. President. So you said your retweets get you in trouble.
ọrịmma ndị anyị Donald Trump ekwuola ha wu uche obi ya gbasara ha ahụ nwaanyị ahụ ka Trump ekwuola si ya ndeke ya ahụ jikwa aṅụ ọgwụ ahụ na nwaanyị ahụ si ikpu mask ka ha ejila akwụsịla ya wu ọrịa coronavirus si ya ndeke ya Trump ịhụ na nga o kpuru mask ọ na-anụ otu ugboro ka Trump kpuru mask ọnwa ọ si ha ejila ekpula mask ahụ ọgwụ ahụ ka ha eji aṅụ ha enwekwanụ ihe ha eji eme ahụ ọrịa mma mana kama ụfọdụ ndị dọkịta si arịa mma nwụ ha chọọ hụ ebe ụfọdụ jikwanụ eji ha arụ ọrụ chi nwaanyị ahụ ha ekwuola si ahụ ji hụ gwọọ ndị bakara abata chi ha manụ ihe mere Facebook na Twitter iji achụga nwaanyị ahụ ewetugakwanụ vidio ndị nwaanyị ahụ imere gbasara ya hydroxychloroquine na zithromax na zinc iji eti mkpere keke na pe. Onye isi otu akpọrọ Nigerian Opposition Coalition CUPP na mgbirichi asụsụ bekee ewukwanụ Ikenga Ugochinyere Imo agbaala ọchịchị etiti akwụkwọ chọọ ka achụtuo ndị isi agha ala anyị ndị akpọrọ service chiefs n'asụsụ bekee ndeke na-etoruola afọ nwojala ezumike nka ọrụ na ndeke na-anọzuola oge enyere nwo kwesịrị ịnọzu na ọchịchị nwarịọkwa arịrịọ chuyi ikpe kwụsị onye isi ala anyị Ewu Muhammadu Okechukwu Buhari ka ọ hafụ ịgbatịkpụbọ ọnịnọ ndị ahụ ịnọga na oche chi ndị mmadụ enwemahụ ntụkwasị obi ebe ndị ahụ nọ chi ọchịchị Buhari na ndị service chiefs ya changwo ha daa na mba changwo ha enwemakwa ntụkwasị obi ebe nwa nọ ya wee apasiala ahụ vote of no confidence ebe ndị service chiefs ahụ nọ nakwa ebe Buhari na ọchịchị ya nọ chi emega ahụhụ he nwekwesịrị ịnọ na-eme iwe nọ na-echekwa ndụ ndị mmadụ pụọ n'aka ndị omekome Nnamdi izuụka anyị nọ n'ime ya ka ndị nnọchiteanya ụyọ nnọchiteanya etiti Federal House of Representatives ịkpọrọ akachiga onye isi ala anyị Muhammadu Okechukwu Buhari oku chiale ndị service chiefs niile tụtụsacha nwụ ma ndị ke Air Force ma ndị ke Army ma ndị ke Navy ma ndị ke Defense chi tụtụsacha nwụ ocha nwụ ha ahụ na chi ike ọrụ agwụla nwụ chenwo ma ihe nwụ mara na nwodunga ahụ emega ebe ọnwụnwa egbufu ma Boko Haram ndị Army ha na-agba arụkwaghịm ndị Army a na-echi na Army na-afụ chi ike ha agwụla nwụ chi ndị mwekwụrụ aka etigala mkpịrị ahụ enweghị eze chiherikpa ahụ ahari mma ashi tụtụcha ndị service chiefs ahụ kemgbe ahụ enwebeghị Buhari ikwughara ọzọ anọkwa elu ya onye isi ndị Army abịa nwanne echi gara aga kwuo si ha enweghị emega Naijiria onye ọwụla ahụ n'udo na Naijiria hụrị mma taa karịa kpọrị ọnwa afọ 5 gara aga cha Naijiria onye ọla hụrị happy onye ọla hụ na peace obiọma ọnwa ahụ kpagacha onye ọwụla otu nwaanyị eji akpọ Amina Yusuf afụda gwa ndị ụyọ nzukọ omeiwu etiti ala anyị shi ndị service chiefs nnushi wetu aha awụhụ ndị ewu isi nwapanjọ isi nwapanjọ ahụ bụ ubu shi mmiri chi ha n'isi gbarụọ aha agbarụọla ha enwere mmekọla mmanụ chi ha mmanụ kwakpu ha na mkpakọla ya ha nọ ma shi nwohu ma ebu ubu impeach Shabubu ahụ the commander-in-chief of the armed forces shahụ onye nche mboso enwere n'ala Nigeria chi ebe ọwa ochekwafuhu ndị mmanụ ọ na-awụ ndị service chiefs ka a ga-abịabịa chụtụma chimoje chụtuo bubu Ikenga Ugochinyere Imo agba n'akwụkwọ gbagide ọchịchị Nigeria nakwa ndị service chiefs ahụ shi oge nwo ahụ ezuola mgbe hụkwara ivu nwo li chi ekwekwala Buhari gbatịkpụbọ ọnịnọ nwonoga. The regime has failed in its fulfillment of the primary purpose of government, which is the protection of lives and properties of citizens. We now have different nomenclature for different theaters of blood in the country.
In the northeast, it is called insurgency. In the northwest, it is called banditry. In the north central, it is called herders farmers clash, while in the southern part, it is referred to as kidnapping. By the provision of the Constitution, the President has the unfettered powers to appoint, in line with the law, heads of all security agencies in the country. These appointments include those of the service chiefs, which are the Chief of Defense Staff, Chief of Army Staff, Chief of Navy Staff, and Chief of Air Staff. The only guide provided by the Constitution are contained in Section 217, Section 218, Section 219, and Section 220 of the Constitution. It therefore means that the failure of the security chiefs fell squarely on the table of the President and on the basis of the failure to provide basic security for Nigerians. We have passed a vote of no confidence on President Buhari and on his appointed service chiefs, as their continued stay undermines national security, demoralizes troops, and a cause of mass resignation and public complaint by soldiers, which cause more damage to our democracy. It is to forestall the impending danger that the opposition coalition CUPP, acting through one of its affiliate members, the APP, has filed a lawsuit at the Federal High Court seeking, among other things, 1. A declaration that the service chiefs have attained the mandatory retirement ages of 60 years or 35 years of service and therefore due for retirement. 2. A declaration that the service chiefs having attained the mandatory retirement age of 60 years or 35 years of service in the Nigerian Armed Forces cannot lawfully have their service extended by the President or continue to perform any duty pertaining to their respective offices in the Armed Forces of the Federation. 3. A declaration that upon the attainment of the mandatory retirement age of 60 years or 35 years of service in the Armed Forces of the Federation, the service chiefs cannot be deemed or taken to be serving members of the Armed Forces of the Federation and therefore cannot lawfully remain in office. 4. A declaration that the service chiefs are due for statutory retirement upon their respective attainment of 60 years or 35 years of service in the Armed Forces of the Federation and ought to immediately proceed on 1 month pre-retirement leave and stop further performance of duty forthwith. 5. An order of court directing and compelling the President to direct the service chief to immediately proceed on 1 month pre-retirement leave forthwith. In the alternative, an order of court directing and compelling the service chief to forthwith stop performing any duties or exercising any powers of the offices of Chief of Defense Staff, Chief of Army Staff, Chief of Air Staff, Chief of Naval Staff of the Armed Forces of the Federation respectively. An order of perpetual injunction restraining the President from further reappointing or in any other manner extending the services of the service chiefs in the Armed Forces of the Federation. Nigerian opposition cannot continue to indulge this President and believe that he will change. This President still has close to 3 years left for his regime to constitutionally run out. We can no longer stand on the sideline. Ana Nunapa Ikenga Imo Ugochinyene Ishi Kuoya Chinda Hanguha no Zula Ochengo and they are no Zu are no failure 60 years no question Ella Ezumikenka Manaka have Okwa no Chenga Chinda Henguma Hengu when Ngoga Emena Ala Nigeria Chingo Kwara Ivungo Ela Bu Shokoshikano Bubu Ebatenku Oge Ngwere na Eno Noche Nga Opa Uchiri Jejere. Ibe koro gelako, oge jemi abara je tinye nke ya o. Amada dela so shaya la mana obodo Igbo. Ayoro onye tuna mapara shaya lola.
John Nasi, John Dema, John Nasi, John Dema, Mandoke Bukwana Shabara, Mandoke Bukwana Shabara, Mandoke Bukwana Shabara, Abarali Koko de Bumai, Mandoke Bukwana Shabara, Mandoke Bukwana Shabara, Mandoke Bukwana Shabara, Abarali Koko de Bumai, Kawai Walema, Oyeti Lonu, Mufti, ọrịa mma Igbo ndị Chineke kere ma chọọ mma ashimi ya reela onye ukwu mma reela onye nta mma ụfọdụ fọ ụfọ ala afọ ọla nwekwa na mbido nwere ọgwụgwụ ọkpa oshijejere anyị abịala na njedebe ke ha omume anyị keta anyị abịala na ngwụcha ke ha omume anyị keta ụmụakọla gị akụkọ ke ahịa nkwọ ashimi ya reela onye ukwu mma reela onye nta mma onye anyị hụrụ oketa wa ahịa eke onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi ọnwụ egbuchukwana anyị asha ọnwụ egbukwana dị ochie ma ọ na-akụ anụ ụmụnna ọra mme ọkpa oshijejere ashim Chineke gọzie anyị ọfụfụ anyị na mbata anyị ọrụ anyị akpa ahịrịhịrị ichikwụla ya ala ekwurara ya aja chebirinụ m echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 dịda m ga-akwara na akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ kpochidebere kpochirejie nakwa ebe ọsọ ịgbara aha m ka akwa ha nwanne gị nwoke Maazị Uche Hara Prince Chima the counselor that Owerri Pikin ashimi udo kosepụrụ ụwa dịrị unu mgbe niile onye nwe anyị nọnyere unu ka Chineke jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ amen ngwa na lawanụ akụkọ agwụsiwo ekele dere Chukwu Franklin ndewo ọfactor m ekelekwa gị elu ụwa akpọọla m ụjọ nne m elu ụwa akpọọla m ụjọ onye ya nwanne ya kwetenu egwu ya egwu atọ Oriental Brothers International Go Slow 1980 elu ụwa akpọọla m ụjọ nne m elu ụwa akpọọla m ụjọ onye ya nwanne ya kwetenu egwu ya egwu atọ onye ya nwanne ya kwetenu egwu ya egwu atọ
Osi aside, Osi, you never heard again.